ụmụnne daalụnụ ka eke unu mee. Bikonu o nwere nwanne anyị nwoke si ka ọ gwa unu okwu, unu gee ntị, unu gechee ntị, biko unu nyeli aka maka na a sị n'ube nwanne agba n'ọsọ. Ihe nwoke bere akwa wee yọọ ihe, ịmaa na ihe dị n'ụlọ apụbago ilo. Ka anyị cheta ihe anyị na-ekwu na-asị na Igbo bụ otu. Ụmụ nwoke gbata n'ọsọ enyemaka, ụmụ nwaanyị gbata n'ọsọ enyemaka. Bikonu unu agbarapụna ya, unu agbarapụna ya bikonu. Ana m ayọ unu na-asị unu ka anyị gbata ọsọ nwanne na ndụ, ka ọ ghara ịbụ n'ọnwụ, ka ọ ghara ịbụ sọsọ na mmadụ nwụọ anyị tụba ego. Bikonu geenụ ntị ka unu nụrụ ihe ọ gwara unu. Ụmụnne m ekene m unu. Ndewonu. Biko afọ m bụ Okafor. Abụ m onye Agụata dị n'ime Anambra steeti, mana ebi m South Africa. Abịara m obodo a na 2013, so it's 10 years here be here, if I'm not mistaken. Biko ụmụnne m, o nwere ihe si ka anyị yọọ unu ka ọsị mụ na lọlọ na-ekwu wee na-akọwara ya ije m n'obodo a. So wee sị m na ya akakwanụ mma ka m kwue na Igbo anyị abịa ka usoro ya wee nụ. So si oke na nsogbu adịlọ. So ya ka a sị m bịa n'ụbọchị ya sị ka m kọwara unu, ka anyị yọọ unu nwa ka unu ga-esi wee nyere m aka, because anụrụ m nwaanyị na be anyị wee bịa obodo a, of which na since then a na-eme na ọ ga-adị mma, ọ ga-adị mma, but Chinefo na-akawanye njọ. And na-agwanụ ndị ọgọ m na ụmụnne m, my mom, my father nwụrụ na 2017. So then ka mwa fi na mwa ga-anaba anyị mana ebe ka onwuzi m ya, because na manjukwu wee na, because ebe ụzọ tara aka. So since then ndị be anaghị ewezi m as onye dị serious. Ọ na nkwụchakwa nkwa ha agaghị afụ m, ndị ọgọ m ofu ihe ahụ. So wee cheki ka m kọwara lọlọ, because I've been to many places ụdị ebe a, although ha m some reply, because to get replies ọ na-esiri ike because of the traffic na the pages. So luckily all wee reply ya. So from there ka esi wee load this stage. So ana m ayọ unu biko ka unu gbatara m ọsọ enyemaka. Achọrọ m iru be anyị dịka nke echi, because na ihe amasịrị kwụrụ ọ dị mala nwụzi ụlọ abalị. Nwunye m ọkpọchirikwa ana m ekwekwana ya nkwa na agwaghọnya ihe ọ kwụsịrị ịnụ, but at the end of the day ana m akwa aka. So si biko ka m yọọ unu mara ka unu ga-esi nyere m aka ka m lụgodo be anyị. Ọ ka m si ka m kọwara unu. Ndewonu. Daalụ nwanne anyị nwoke, nnọọ imeela. Unu nụrụ ihe ọ gwara unu, biko unu agbarapụna ya ka ọra na-ewetara onwe tụnye ọgbakọjuo. Unu fụkwa, unu ya afụ nọmba ya, unu chọọ unu kpọọ onye ọnọdụ ya adịrọ mma. Akpọgokwu m ya ma na vidio kọl, ọnọdụ ya adịrọ mma chacha. Nekene since 10 years anụ nwaanyị edebe n'ụlọ. Unu afụgo ihe a na-agwa unu ka o jee chọọ ihe afọ ga-eri, oluzie ọ tọkwala atọ. Ndị be anyị, unu asị na ha ya na-atụlụ nwoke ego, a na-atụkwalụ nwoke ego. Gị bụ nwaanyị, anyị ka ga-atụkwali ego. Ọkwa nwaanyị ibe gị nọ n'ụlọ, ọkwa nwaanyị ibe gị nọ n'ụlọ ebe akwa alịlị alala ụla sọsọ ya, na-enwere onye na-egbochi oyi. Ọnọlụ chiekikene na ihe ọ ga na-agabiga, chiekikene na ihe ọ ga na-agabiga. Nwa amụ sinsi arọ 10 ọkwadobego ịnụ di, ọkwadobegokwa ịnụ di. Unu afụgie biko ndị be anyị ndị na-apụta ije anya gbado anya sacha
maka na ọ dịkwalụ gị mma n'ụlọ nọkwalụ ụzọ ije a sikwere ike ma ụmụ onye ga-aga ọga ọma ndabali ya unu ama ntị ya ụta unu ama nta ụta maka na akara aka bụrụ ofu ụmụ nwoke mmanya ka unu na-egonyekele ụmụ nwoke ibe unu si na ada atụkọlụ nwoke ego a na-atụkọchakwa ọbụrụ ma ọ ya yabalịa ọsọdụ isi na-anwụ anwụ ọbụrụ ma ọ nwụrụ anwụ atụba ego maka a sịkwa onwe ndị na-akọzi anyị ọnụ si na rapụ ndị Igbo na ọkwaso mmadụ nwụọ kafa ji atụ ego rapụ ndị Igbo sọsọ mmadụ nwụọ dụzia ka anyị na-aṅụlili ọnwụ karịzịa ndụ a sịkwa na mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ mma ka ọ naluo jefu nwunye nọkọtakwa akaụntụ o weta kịta ọ si onwe ezikwa akaụntụ onwe ezi akaụntụ chaa nke nwunye ka o weta ya unu tụkọchali ego onye ọbụla si gị n'obi pụta tinyelie dekwe na itinyego ma ọ bụ ịrapụrụ gị na Chukwu ụfọdụ na-abụ etinye chọọdị ịma ka mmadụ malụ Chukwu si ụfọdụ ị na-enye mmadụ ikwene ka aka ndị malụ ma aka ekpe ịchọkwa ka gị na Chukwu malụ ime enyo ahụ ịchọkwanị ka ọha makwalụ maka ọha makwalụ ọ na-emotiveti nyekwe ndị ọzọ hope ya bụ ndị be anyị unu agbarapụ ya unu ekwukwe n'okwu jọrọ njọ maka na ọ dịrọlia mma na-eke n'anya ọ bụrụ na ọ dịrị ya mma nwoke bụ nwoke na-anyụ ya mmiri elu ga-apụta ya ọbazie ihe n'ụdị a ihe emegokwa izu ụka na-abụ mụ na ya na-ekwu ya ịma na trafik na-adị na WhatsApp mgbe m ji fụkwu ya ọzọ afụziri m ya chatịbakwu ya nsị ya oke maka ọ sị na onwe ezikwu ego moto o ji gana na ọ chọzi na ka ọ rapụ South Africa ka ọ nalụ ka o jizikwelu okpokolo isi wee pụta nya o jili ndụ ya pụta na ọ ga-adị ya mma o jili so okpokolo isi a pụta a sịkwa na Nwanneka Ndụkakụ mmadụ karịrị ihe niile onye dụ ndụ taa ọ ga-ekunyikwa echi onye dara ada taa ọ ga-ekunyikwa echi ọ ga-echetakwa unu malụ na ọ bụkwa na ndị Igbo ibie zọpụtara ya ka eji si ịbụrụ onye Igbo nyere onye Igbo ibe gị aka ifugo ọgbara gakwuru ndị Hausa ọgbara gakwuru ndị Yoruba ọ gara gbakwukwere ndị South Africa ọ bụkwa ndị Igbo ka ọ bịa gbakwuru ka anyị gosi na n'eziokwu na Igbo furu onwe fa n'anya biko na unu agbarapụ ya unu emechu n'iru unu akaja ya unu emeni akaja o nwere onye ọ dịrị mma ọ na-ebe akwa ọ bịala onye ọjụ onwekwa onye ya ba dị mma onwere onye ma ka ọ ga-adịrị echi onwere onye ma no condition is permanent onwere onye ma ka ọ ị ga-afụkwa onye dị mma na-ama polipili na-enwe ego echi pụda kpodo isi mara ụdị ọya ga-atụ ya ka eji asị gị onye ọbụla ịfụrụ ị ga-enyenwuli aka nyeli aka ọnyanwa ụmụnne biko oye nsi ka nyọ unu biko ngwanụ unu emeghegodi ihe ọzọ jirinụ maka nwunye nọ n'ụlọ ata afụfụ ata ikikele eze eme isi die for 10 years nọmbịa dị ebe a onye chọọ kpọọ ọnya ịchọkwa kpọọ na vidio kọl ma ịchọọ ịkọnfam ihe anyị na-ekwu ịghọtago ngwanụ ka emesịa na ụmụnne